bịakwanụ ka unu nụrụzie akụkọ maka ya bụ njinji jiri n'Abia steeti maka otu ezinụlọ na-akpụrụ ụla na fetetazi nke a na-agụnye nne nna asịkwa na mamafa n'ọdịime prọs ụmụ ịtọ mụrụ amụ na fa kwesịzi ịdụ 6 kama na amụbeghị nke adị ime ya n'ọnya kafa jizi wee dị mmadụ 5 ndị unu na-afụ ebe a kịta bụ ezinụlọ nke nwoke na ndị be ezinụlọ nke nwaanyị unu ya abịa ka unu nụrụ ifefa kọrọ kpọmkwem ka nya bụ ife si wee mee na-akọwa na-enwere jenareto na-asụ bifo nya bụ ife wee mee na jenareto ahụ na-agbanyụghị ya agbanyụ unu ma na jenareto mmadụ sugide echi ịgbanye ya na onwe ebe ya akpa aka ọ dị off nwee ebe ya akpa aka ọ dị on kama na nke anụnwa ka dị on nọọ na mmanụ na-enyezi nya bụ jenareto ọkụ n'ọgwụgo nya bụ jenareto wee were aka ya wee nyụọla onwe ya unu ya anụ ka ndị uwe ojii si wee bịa o nwere ebe mkpuchi natalụ mgbe fa balụ n'ime ụlọ ebe ozu ndị ezinụlọ anụnwado ọbara juru n'enu bedi ebe ahụ ọbara juru n'ala ebe ahụ ya bụ ife abụrụ obere ife fa wee na-akọwakwa na-enwere anụ ndị ezinụlọ a na-ata bifo nya bụ ife wee mee chikin na granọt na ndị uwe ojii bụzi nke fatafọrọ wee burukwa nya bụ jenareto wee pụọ ka ejezie mee ozu ndị be ezinụlọ anụnwa ọtọpsi ka e wee marụkwanụ ife gburufa kpọmkwem ka a marụ na mmadụ batara gbufa ka ọ na fa riri nsị na aja wee nwụ ka a marụkwanụ ka ọnya bụ anwụrụ jenareto bụ ife gburufa biko na unu adazi na-ebubata jenareto n'ime ụlọ ọ ya abụ onwe ife merụ ka a marụ ka a ya esi wee chọọ ife merụ kịta anụnwa a na-atụ aka na jenareto a na-atụ aka na ife fa riri ka ọ na-abụ nọ mmadụ batara gbufa amazi nke bụ nke ka a hapụ unu ka unu gekwa n'ife ndị anụnwa kwuru ebe anụnwa ọ bụkwa na o nwere ọchịchị obi gị ife ọdụ ụkọ ife gburu ezinụlọ biko itinye na kọmentị ka ndị ọzọ wee na-amụrụ akọ ka mkpụrụ obi fa zuru ike na ndokwa. On to go see level. On a video that has been trending online since morning today being the 22nd of July 2026 about a full family Lakburura. They could not wake up for some days. As Onyima Abairolam na they sing. And the guy in question, I mean the man of the house, being the husband, the father of the family. Amadem no wonye mama. Muna ya also make up computer training years ago when I was starting up. I also met him in Aba State Polytechnic, former, that is now Dr. Bonayonu Polytechnic. And I was with my president, Abia Entertainment Frontier Association, when the call came in. And the family in question happens to be his own family in the sense that Hanileshi Ofwezi. I know this man. I won't even around Umule. It was ceremony this man. As it stands now, I want the house where the thing made the tragedy. Okay, what will the immediate senior brother? Hell. Then do a one no way. They want no. So and they do one of way. I'm not number. I said to work on Abat. I'm outside work. You outside working at Anambra State. Yes. More than a month and 3 weeks now. A month and 3 weeks. Yes. The mine outside work. Mine outside work. Outside work. Try for it. I know. 247. I know. So the thing on Saturday. I need peak. Around what time? Later hour. Later. That's 9 o'clock. 10, 11, 12. Normally, 247, I know kuna full. Okay, at any given time. You can call him at any time. Oh, yeah, come at any given time. Look, you ain't your email. Look. Anything not your email. Anything not your email. Mr. Body, can I get a guy, Baro? Can we kill that? Ija will help you see him. No one. You're one do I need baby. Oh, to it. You know, we have a trouser. So, what's about the house? The police never. So, Mr. Hanambo, Operana. I am a big and when I asked him, but I'm chilly. Lady, the ambulance were about a fool. I got whoever Maca order. Oh, I'm sure, okay, no, everybody feel Baby by Jen and Jen, never thank you. I don't thank you. If you go to thank you, I am you. Then there's also there now. Oh, you have to smoke. That not work. But the face, you know, that. So finally, end of the day,
nchọrọ ịhụ ha si m chere ala ma dị jen ọ dị on mgbe ahụ ha bịara ụlọ lezie jen dị on fuel tank ya dị on waya ya nọkwa ya but being jen la ros for lightly exhausted fuel ọ ga-anyị so ha si oke ndị ya apụtazie fuel anyị bụ ọjị inside ebe emetụghị ya sị ka mara ma nwere nọ side ka ndị ya ọnụ ọtọbere The next time, Valley. The police are still okay. Can I check out what the other side? So, how's your good? I got it. How about before I be up here? Let's bring the onion. Because they're not about any come on. Whatever I go some bombs, I would call one cat. I'm not useful, so I will have fun. But so many can they that from? And every guy they down when I video before granotes. Now with Anon there. Rota does ever. With Anna, at the end of a full class with the other is needed. They went to Nani. Okay. Oh, Ijeka. My president, Karanobi. Always open supposed to be my friend. But someone about some make-up, computer training, table crapu years ago. I also met him in school, even though Nambi was on water admission back then in Aba State Polytechnic. I'm Simbeside, Karobi. So for now we can't ascertain the cause of the tragedy. Whether more the generator smoke or food poisoning, because the granules and the anonata were also recovered by the police. Then the generator was also on and everything on Naka and the police pending the investigation. But what I want to say is this: it's a death too many. 5 families closed down. My younger cousins of the same family, the same compound. So it's my blood. So most of the things I know outside, maybe an it has happened to me in particular. So we can't question God. Always very heavy burden to us. Three children. 3 children, the wife and my younger brother. By the grace of God, police is already on the matter, and we are hoping for a better outcome. As you can see, the house is not even. It's still on not completed project. He has been a very hustling guy. So, depending on the police investigation, I am Rama or food poisoning because the chicken hand on that not there, the granite is there. Then I am a paranormal with the smoke, so we cannot really ascertain the cause of this tragedy. But Chineke,